Onike Egwu Onike nwere isi na Egwu Onike nwere isi Adukwu buvonu n'ọgwụgwọ ọgwụ Dovia n'ọgwụgwọ ọgwụ Adukwu duvia erimagom Dovia erimagom Hebiri Ebiri jie ọnụ Ndị amụmụ gapụrụ n'ụwa ya gba ọkụ n'ime ha ka ụfọdụ slipu kwuo n'ọbụ iju jeri ụwa ụwa bụ nke okele onye kama bana n'ori onye dị ndụ ya enwe ilo onye ndidi nwe mmeri anyị nso na-arụ a na oru ihe enyi ya nwụrụ n'aja je ka chi siri ike ọrụ ngala nwoke si bi ụwa mgbe niile ibe mbenatụ ile eji efu efu ikuku ebu mkpu ebu ọnụgbu ụbọchị menetiri mgbe si egwu na ka ọ na-ado kwekwe ajụrajụ na-adụ mma ya n'ụdị chichi na amụma anya nke na-anọ mnyahụ ọma jijiji bụ ụjọ bịama afọ nwoke ọ bịala onye ọjụ oguchi dọfọ gbagbu gara ọgụ ji ụjọ dara enwe ọkụkọ rapụrụ kwọm ifo ya ejiru ahụ n'one gara aga oge ka na-ekwu agụ okpukpe ọkụ na-abụ ụwa bụ ndụ ụka ndị ọbịa dị Igbo na-azọkọ ụwa niile ndị ndụda jee n'ugwu eburu igwe eji ekpofu uche isi ya ụzọ na-abịa ọba ndị ejerubeghị iji ogbu ebinie ụka ejiri ube na mma na ụta oge bụrụ nwaanyị riba nkwụ nwe nwoke na ụbafịa agha nsọ ka ha na-akpọ ebe ụbọchị asịrị na-eji abụ udo ndị ajọ obi na-anọ n'igwe n'ọnọdụ abaghị ilo ụbọchị na nkewasị na chi n'ime ụka ọbụla oji ebe agba ọgọ nụọ dị asị na ọ bụ ndụ ka kebe akụzi nne na nna oriri echichi ndị dị n'ụka ọnụọgụ ka ha na-achọ ndị mmadụ ahịa kacha nwa ogeribudio anụtụ udu dagari aga ụlaba n'iwe mmọnwụ ọtụkụrụ nwaanyị agawa Nwachukwu ebe n'ihe bụzi nwa ekwensu ebere na-abụ eju ya ọnụ ọ na-aga nsọ nsọ ebube ikwu ụgbọọlụ okpuru onwe ọchị dị gbakpọ ọkụ
si obi n'iba wọsi na achụ ya ọsọ ele ebe ọzọ dụrụ ụkwụ azụ iko ka ọ na-asa ụba a na-eme ọgụ gazi anya mana obi dị m ụtọ ibe mmọnwụ enu inu egwu Ajofia na Anedo ogbe eji atụ ndụ mmanụ ebe a na-eme mmemme mgbe na ọnụ ma jụrụ emechaa nụ nkụta onye nsọ anụ esorie ya nwere onye na-ebujọ ozi akpọ masị si akọcha n'okpukpe ndị ochie na mba niile na nani ihe niile anyị lụchago iwe ọ na anyị alụchakwa ma ndị ere nye anyị ego nke bịa kene ka anyị lụọ ọlụ a nweke na ndidi ọ ya emecha dịkwa nụ mma nweke na ndidi ka anyị lụọ ọlụ a anazimazụ biko Chukwuma bịa kana ka anyị lụọ ọlụ a nweke na ndidi nụ ọ bụghị ihe m ga-emegidebe ọlụ mmadụ ana m biko weta ego weta m nke m n'ụlọ Chukwuma anaghị agụ ụmụ ka anyị tọpụ ọlụ a mba nsogbu adịghị ya ka m lụwa na ọgwụgwọ n'ibe m bịalụ ọgụgụ chịrị ụmụ ụba n'ụlọ ọgụgụ chịrị ụmụ ụba n'ụlọ ọgụgụ chịrị ụmụ ụba n'ụlọ n'ebe anata ije ọgụgụ chịrị ụmụ ụba n'ụlọ n'ebe anata ije ebe anata ije ebe anata ije ebe anata ije Onike bụ dike Onike bụ dike ụbọchị ọbakacha dike yi ọkwa ewepụ dike n'obodo obodo ajụrụ oyi ọgwụ a na-emelu nwaanyị nwaanyị ahụ a na-emelu onye dị mma lile nụ ndị afọ mmadụ adododododo man adododododo oke mmụọ eji mbaza afacha eze na-asụlụ egwu asụ dị n'mma na-ekwelu na-ekwe ma nke melu ngụpụta kacha ụtọ ya bụ ugwu siri ike rinne mana ọ bụzi nka ka eji alị ya mbekwu gara malụbido asị na ọhara kata ka ọ na-agazi onye ụwa enwe enyi ọma onye amụma radile na amụrịa ya na nkịta ọfịa bụ nwanne anụ ufe bụ udene ka ọ na-azakwu mana aja ara nwa nkenu ụzụ afịa igbu udene na ọbụkwọ ntụ ịda mbabi na-agachi azụ ọganiru arọ maka onye nkolopu obi onye garabada bụ onye ruru abụ ezulezu ememe alụrụ eme nchukwa oji ọnụ egbu ọjị saa akpachala ekwe ọ gafela ọdụdụ oke ọ fụrụ dike aka gị ife ọkarụ onye ume ngwa pụta ọkụkọ mkpụrụ akwụ bụ onye ya si n'ogwu maka na doji ebe ama n'ife afụ na ọchagharụkwa o jiri ọnụ lechaa o were ilesalụ okwu na-efife were abalị megharịkwa ọnụ efu na alụ nọ n'aja igbugbu
ma ikuku bịa otu unyi ụlọ n'ogbo mmiri ụchụgbakwo ndụ ji egwu ji abalị agba anasokwo ndụ oji egwu eti mmanwụ mgbe ngana mgbugbe gbulọbịa ma na-enwela ajọ mmụọ o ji isi anya ọkụ azụ anụ ka o buru igu ntị echie isi na-egbu ogidi ọwa nkụtara akpụ dọọ nwoke na nwoke du n'obi ebunugwuru na nwoke na-eri n'ude akakata akpa ọkụrụ ka eji amadụ ike ọdụ ka mkpụrụ medọ na ibele mmiri ebili tụcha na arụ mkpu mozuru ike ọkpọchi ntị ka ejiri kee na ntachi obi ịnyịnya ibu ji aga n'ugwu ụganida ka ọdabụrụ na ama abụba uzokozu arụ mmiri ogugu jajalala ọkụ na-abụ itoolugo ologbo ezi n'azụ kama na ọ na-edebekwa iwu obodo ofu na ụka ghara ịgakọ ife obu n'isi agụ ọrụ n'ogbe gota na amacha ọrụ ore jere ife ọzọ sotu ife o ji bi ụwa agụ ogokata bunye ya ụwa niile anya atọ nwa nduru na akpa akịdị ajọ na-achụ ụlọ akara aka n'ezi ozi na nkwụ dapụ jebe n'ọjị kenu osimwebu na ọgbakọrịcha anya bụ agụ ya egbughe ma ọrịa gbughe ozu ya na ya were naba na ya ghọtọ na-edo n'enu atụghị ife na njuju ara ajụta ife ebe ama na-ara ekpu afọ ime aka asị na-egbo kata ide ọkwapụ mgbo n'ụwa ka pịachalụ ya ilo na ọya bara anyị ebe o si bi ụwa dị enu si egbosi na nwa ebunu ọsọ ka o ji adị ugwu si ekwe na ome nke abụla arịrị naba mmụọ ibe dị iche dị n'iru enwe na onogbo adụrụdala onu n'ọwụ dị a na-akụgharịa ọkụkọ ji ihe ejikwa na akwa ọcha anụ ọbịa ya ba anụ ụlọ n'oluo akwa ọkụkọ dọ na nkata ama nke nwoke na nwunye a na-ama ngwọrọ n'ụgbọ ama afọ ya mụ eze n'iru onyinye amala dị n'iche n'iche nye nwa ngwugwu onye ukwu buru bịara gwo na-eme agwọ ọgbata obi nye eke onye kara obi azabakwa ọnụ nwụọ na mbe ajụjụ a na-abịazie n'uju ewi nkodo na mbe ga-ebelu mba nnenu ọmụmatụ be mmekọdụme egwu ojukwu ike mba Nnewi dịka ugwu agbụdogbu enyi tara gbụsịa legharị ebe anya n'iyi ama site n'iji ọkpa na okwu ọnụ na omume ọ bụrụgodo nwata ka ọ bụ ga-abụsịara n'aka na abọ ka eji ebu ya abọ na yazi ebe o siri dị eteka esesepụ aka na-arụ dibụ na nabata ọbịarubeghị iweleke n'ịmara onye na-etu gị afa gụwa ofe ka mara ọchị nkịta ebe na-alịrị akpọ n'obodo ikpe ike ọbụla ji ugo balụ na nkata ọjị ị na-eche gụwa oke afụrụ mụọ nkakwụ ụzụ na-eruru igwe ọgba ofe kegarị ife ntị na-ata gwụgo ya ezute ike mmiri dị omimi ji nwa ya elu n'igwe ụdọ ọrịa eji onye bịara ụwa nnukwu ozi
ozi ọ bịalụ si n'izu agbalụ n'ọra mmụọ ka ntụ nnụ arọ ife ọ bịalụ ya emezu